ụmụ akwụkwọ bụzi ndị nke e nyere ndụmọdụ ka ha gbaa mbọ tinye uchu na agụmakwụkwọ na-eme ezigbo omume ma were ohere ọbụla bụ nke ha nwere na ndụ ha wee na-enwe agamnihu. Aka na-achị Ọbara steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye nke nyere ndị ntorobịa ma bụrụkwazi ụmụ akwụkwọ Anambra ndụmọdụ a na nnukwute ọgbakọ nkụzi bụ nke achịkọbara nke akpọrọ Solution Era ma bụrụ nke akwadoro site n'aka otu izugbe bụ nke jikọtara ụmụ akwụkwọ nke Anambra steeti, otu ụmụ akwụkwọ nke APGA yanakwazi ụmụ akwụkwọ nke otu ASATU ma bụrụkwazi nke achịkọbara n'Awka. Ọgọchukwu Okeke bụ onye nke ga-ewetara gị Awka. Gọvanọ Soludo nke onye nọchitere anya ya bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim lụtụrụ aka na ọtụtụ ihe dị iche iche gọọmenti ha megoro ndị Anambra ọkachasị na agụmakwụkwọ wee gwa ụmụ akwụkwọ ka ha banye na amụma nke akpọrọ 1U2 Skills Program nakwa 1 Million Anambra Digital Tribe nke gọọmenti wepụtara iji wee nyere ndị ntorobịa aka n'okwu ha dị iche iche. Onye kọmishọna nke na-ahụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Ayamba nakwa nke na-ahụ maka gburugburu bụ Injinia Felix Odimegwu kọwara agụmakwụkwọ dịka isi sekpu ntị n'obodo ọbụla, nke o kwuru na amụma ahụ bụ iji wee mepere ụmụ akwụkwọ ụzọ wee kpọkuo ụmụ akwụkwọ ka ha kwado ọchịchị Soludo n'okwu ha dị iche iche. Onye isi ASATU bụ Maazị Ken Okoli nakwa nke ndị ntorobịa APGA Anambra steeti bụ dọkịnta Tochukwu Obiadị kwuru na ibe eji chịkọbanya bụ mmemme bụ iji kụziere ụmụ akwụkwọ ihe gbasara solution ya nakwa ụmụ akwụkwọ ibulu nkụzi a gaa na ime obodo ha dị iche iche. Ọ gara n'ihu wee gwa ha ka ha na-ebi ezi ndụ, na-eli ezigbo nri ma na-alụsikwa ọrụ ike maka ọdịmma nke steeti nakwa nke Naịjirịa. Ka ọ na-ekwu okwu n'aha ụmụ akwụkwọ, Maazị John Bosco Azodike kenere ndị chịkọbara ya bụ mmemme ọpụrụ iche site n'Awka. Abụ m Ọgọchukwu Okeke.